Elija Enugu wee bịa gwa anyị na-agbali egbe Baịbụl mepewalụ mbọ ụmụnne m ụnụ m ihe bụ egbe onye fe egbe ya agba onye fe egbe onye kọọkụ egbe si ya ndo onye kọọkụ egbe si ya gịnị na egbe na mmadụ abụrụ nwanne. Elija wee jee were moto ya were ihe supusie moto ya wayo a 419 is a 419 and he can go any length in order to deceive you. Oge eziokwu ụmụ m na nwunye m na ụmụnne m na ebe a ọ bụ na otu a mụ na mọmị unu na-ata afụ na-ebu mmiri aba ime ọfịa na anyị na-ere ana buru mmiri na-agbagharị ma na mgbuka ma mọmị unu eburu penti n'isi na-ejegazi workshop to workshop. Anyị tasịa afọ a anyị gotere unu rice gotere unu akwa gotere unu ihe a na-eri eri unu 4 o'clock mọmị unu etetego kwado unu skuul siere unu ndị ọkwa eziokwu unu beji awụ 7 o'clock unu apụgo ọkwa eziokwu mọmị unu tasịa afọ a niile gbacha mba wee nọgide n'ụwa wee na bụrụ n'obi ndị ichie ọ nọzi n'ụwa i wee mepee ọnụ na-asị nọ ihe nne gị metere na-eme gị ọma ndị natara gị na mma nne ekwu na na-asị ise ọma mere gịnị bikos na abụ mọnụ ke na-abụ onwe gị ebe nne gị kwụwara aka ya ọtọ wee tagide afọ wee zụọ gị na-eficha unu pampas na-eme ihe niile i wee were nne gị atụfuo wee jee vere pikchọ Virgin Maria dobe shọt mbọsọ unu ji egote foto Virgin Maria dobe na nne unu karịa nne a mbụrụ unu na ime nso mụrụ unu onye a ga-ekpu isi onye a ga-ekpu isi onye a ga-ekpu isi Virgin Maria ọ makarị ma ọmị unu ụna mgbe Virgin Maria bụ onye abụ ndị na-art film wayo oke gburu ndị Igbo anyị ngwa n'ezie anya ụmụaka m fa wee gwa ndị Igbo na Virgin Maria bụ nwunye Joseph nwunye mmadụ ka a sị na God a na-akpakwana mkpakpa God Bible bụ God arụrụ ana bụ God gịnị Bible God bụ gịnị Bible God bụ gịnị Bible God bụ gịnị Bible God bụ gịnị Bible God wee chekwuru nwunye mmadụ wee je tụba ime Bible God wee chekwuru nwunye Joseph asị na ọ na-arụ kapịnta nwa ogbenye mmadụ wee je tụba ime asị na ọ sendịrị angel enwekwara angel ndị nwaanyị ọ sendị ha nke nwaanyị ọ sendị ha nke nwoke ruo tụba Virgin Maria ime na-ege na akụkọ ndị mkpụrụ mmiri akụkọ na ewee sị na mbọsa mụtara Jizọs ahụ ụna na nwe na-ekwu na enwe onye na-achị obodo a na-akpọ eze Herod wee kunye wee were mma na-egbu the whole newborn baby God agbụ ya nkịtị ị ga-efu dị God ahụ gbachapụ ya n'isi ụmụ m na-agbachapụ ya n'isi unu ụmụ m gbachapụ ya n'isi unu na-agbacha ya ofu na-agbacha ya n'isi unu gbachapụ ya ụmụ m gbachapụ ya akụkọ ndị gịnị God asị na onye nwa bụ God na onye nwa ji ike niile nshọdụ na God a bụ nnọọ n'ike ya niile dị everywhere Bible God wee nọrụ ordinary human being okereke wee were obejiri na-egbu ụmụaka niile amụ ya na Jizọs the same day God enwere obi ebere mmadụ Eze Herod wee were mma gbuwe ụmụaka dị na amụ ya na Jizọs the same day na-egbu ya now obi ebere metụrụ God ụmụaka innocent children Jizọs weta design n'ụwa maka na amụ Jizọs Jizọs enwere ejimeti na be ha onye ụnọ ga-esonye dị otu a ọrụ onye abụrụ ọnụ nwere onye gị na-emekọ birthday na school ọkwụnụ nwechara birthday mate na school unu nwechara birthday mate na school unu mana Jizọs enwere birthday mate sị tụfịa akwa Jizọs enwere birthday mate na be so ka unu na-afụ ka unu na-eme gị maka na-ekwu na-ebe akwa dị ka o nwere ihe ọzọ no ihe mere anyị erika now God wee gwazie mama Jizọs ya kụrụ Jizọs bụ ọsọ mana ọ gwara mama ndị ọzọ ọ dị mma God imejọ na anyị God wee sisi kụrụ onye nzọpụta kpụrụ ya mbọ Jizọs agbafu Jizọs bịa weta division na Igbo akụkọ nkụ eri separate onye Igbo na onye ama Jehova ma na onye choosing onye Anglican na onye Catholic bụ problem
onye mountain of fire inu onye deeper life problem jide family ya sa Jesus na asụ Igbo na asụ oyibo na Igbo Jesus na afụ vision mana Jesus amafu ka ihe esi nwa ọkụ nepe ewe nwa okporo ụzọ nwee mmiri nwe ambulances nwe hospital mana ihe ndị a niile dị na China na Dubai ya dị ekpere Jesus na ga-ekwe ka ihere ma anyị na ga-ekwe ka ihere ma anyị na-ege ntị Bible God wee gwa mama Jesus bụ Mary nwaanyị na obe dije tụrụ ime mkpuke ya kpọrọ Jesus gbafuo wee kpọrọ Jesus dụrụ ihe dị ka bido Nigeria jewe Cameroon wee were ụkwụ nwaanyị mụrụ nwata bụrụ ọbara kụrụ nwa ya were ụkwụ jee ihe dị ka from Nigeria to Cameroon wee jụọ na ụmụmụ nwaanyị mụrụ nwata ka a sị na okuru nwa ya na-agba ọsọ were ọkpa ji ihe dị ka bido Nigeria gawa Cameroon unu ekwetere ya unu ekwetere ya okwu gịnị okwu gịnị kedu ụmụaka mere Bible God ji rapụ eze Herod ka o gbuo ụmụaka mụrụ the same day kedu ihe ọjọọ ha mere ọ sị m da useless God Bible God sị na onye akere ụmụaka kedu oke o kere ha ka e gbuo ha ihe eji kwuo ihe niile asọdata a na-egbu gị ihe eji na-ekwu ogbugbu asọda Fulani na-egbu gị ka ị ghara ịdị consign ka ịdị less consign gọọmenti na-egbu gị ka ịdị less consign a na-egbu gị na your country na-anapụ gị ndị ọcha na-egbu gị na-analụ gị your resources ka ịdị less consign because na God fụrụ ka a na-egbu because na God mere gịnị gburu ụmụaka eze Herod gburu gịnị ụmụaka ma the same day through the destruction of God ngwa nju unu taa Bible God wee sị na ihe ọmara anaghị eme na ihe ọma ha anaghị ebe eze Herod ji egbuo ụmụaka amụrụ da the same day when a Bible God na ihe ọmara anaghị eme ụmụ m nju unu o wee eze Herod gburu ụmụaka akwa Bible God gburu ya Bible God mee gịnị maka Bible God ji gbuo ha bụ na Bible God na ihe ọmara anaghị so Bible God mana eze Herod ga-egbu ụmụaka wee rapụ ya ụmụ Chineke ụmụ aja ụmụ Chukwu okike mana ga-eje ụka ọzọ mana ga-eje chọọchị ọzọ agaghị m eje ụka ọzọ na nke njere jewọrọ ọnụ m ahịa nwa Chineke nwa Chineke nwa Chineke agaghị m abụzo oru ọzọ rakabada na nke mbụrụ abụ na tụmụ n'ọnụ God wee gbuo the whole firstborn of ndị amụrụ ya na Jesus the same day ewe na-egbute anyị egbu anyị n'agha Britain wee were ngwa ya jee na-ekpenye ndị anyị na-afa na-anụ ọgụ wee anyị blọk ebe si butela anyị nri ewe kọnka anyị ha wee were pawa wee nye ndị na-akpa isi ala anyị bụzie folofolo since over for something years onwebe onye Igbo bụ president ụna na-anụ ihe m na-ekwu onwebe onye Anambra onye Imo onye Abia onye Ebonyi bụ gịnị president na onye Enugu for getting to 50 years na-ekwu for something years ndị ahụ a gwara anyị na Jizọs ka chife ike ha nwa na-achị m na gị since over 50 something years ruo taa nwanne anyị nwoke bụtụ nwanne anyị bụ onye Igbo bụ Goodluck Jonathan Ebere bụ nwanne anyị o winere okwe president as a no winning president vice president wee nwụọ ọkwa ya ihe ọ bụ vice Yar'Adua wee nwụọ ewee mee ya president nwanne anyị wee na-achị anyị ọfụma wee na-eneta ụmụnne ya anya ewee na-ere akpa rice 6,000 n'igoka foreign rice mgbe a 7,000 6,500 sorry ndị a na-ejere Jizọs ozi ndị oshi ahụ agent of darkness ahụ amantụ na be anyị nke a kpọrọ Rev Fadas and pastors ndị na-anọchite akụkọ mkpụrụ mmiri dị na Baịbụl ndị na-anọchite awa mmụọ asị bụ ndị ọcha nwanne anyị nwoke na-akpọ Elija Enugu a na-akpọ gịnị a na-akpọ gịnị a na-akpọ gịnị a na-akpọ gịnị Elija Enugu wee kpara microphone nwanne anyị ezuru na China aka wee mebere popopopopo na 2015 wee gwa ndị Igbo na Goodluck Jonathan Ebere bụ bad luck anọ m dade n'iru m o wee si anyị na Goodluck meet our oil nwee bad luck collapse ọnụ na Goodluck meet our currency nwee bad luck collapse ọ o wee gwa anyị na ndị fada niile nọ na Nigeria kpesie n'ekpere ndị pastọ kpesie ekpere ndị bishọp kpesie ekpere Chineke wee zaa ha ekpere wee nye ha Muhammad Buhari ụmụ Chukwu si na arịrị o wee sị anyị tụọlụ Buhari vote mụ nwa so otu nnụnụ tụrụ Buhari vote maka na Elija Enugu si m tụọ vote anyị wee tụọlụ Buhari onye hụkpa na anyụ mamịrị vote rapụ nwanne anyị ọ bụrụ nwe nwanne na-eme nwanne ya Buhari wee bata ụmụ m na makwana kpara ise a na-ere 6,000 onye Jizọs nyeziri anyị batalụ erebịa 30,000 ọ dị mma ngwa ka anyị mara times ọ bụ 30,000 minus 6,000
for 24,000 okay. Obona add extra times 4. 6,000 times 4 again. 22,000, 24,000, right? 6,000 times 4. Times 4 is 24. Obona add extra 24,000 on any Arabia. Elija Enugu ebiagwa anyị na-agbali egbe Bible mepewalụ mbọ ụmụnne m unu m ihe bụ egbe onye fe egbe ya agba onye fe egbe onye kọọkụ egbe si ya ndo onye kọọkụ egbe si ya gịnị na egbe na mmadụ abụrụ nwanne Elija wee je were moto ya were ihe supusie moto ya wayo a 419 is a 419 he can go any length in order to deceive you onye ọbụla bụ a criminal ama wepụta nwe ya rụọ genuine work to make money. Even if you want to establish a genuine business, you must make the first money through fraud. You must make the money through fraud. Now, gịnị ka nna agwụ n'ụmụ Elija Enugu wee gwa anyị na-agbari egbe no egbe tupusi moto ebupụta ya na direction asị asụ mụ na ma ọ bụrụ egbe ihe o ji mma ha mụma were mma spusie the team bịazie na-agwa anyị n'ọwa egbe agba gị A47 n'obi iburu onye mere gịnị nwanne ya Elija Enugu asị na-agbari egbe Bible wee wọrọ mgbọ o meghị izu orihe ọnwa azọgbuo mmadụ na direction ya mmadụ 14 mmadụ one 14 onye agbara egbe Bible awọrọ mgbọ a ga-azọgbu mmadụ na direction ya azọgbugodo mmadụ azọgbuo Jizọs ha ji ero na ha ga-arụ karịa ọ ga-eji nwa ekpere kpọnite ha ọgwụ ya Elija Enugu na-awa ọchị nie ofu onye nie mmadụ na-abụ nye ịtọ nye ịnọ nye ise nye isi nye ịsatọ iwe ite na nye rie mmadụ anarie mmadụ 14 na direction na tiere na Holy Ghost fire die by fire okwasi niile fire wayo ndị ụka niile fire arụra na ndị ụka fire ihe na ha gbuo na Igbo fire ka ha si egbu ụmụ nwaanyị dị ime fire na awọrị ụmụ nwaanyị dị ime fire na ha ga-amụ ka nwaanyị Hibru fire na Jizọs na-enye nwa fire nọ na-agwọ onye ọya fire nọ na-akpọnite onye nwụrụ anwụ fire na Jizọs na-eme fibroid ọ bụrụ fine baby fire ọkụ gbaba ha Holy Ghost fire and it return unto them. Shameless people. N'ege ntị o. Ewe na mmadụ 14 nke Elija Enugu na nke onye Elija Enugu. Arịrị egbugo na mọgbuo m. Akwa arịrị egbugo n'ụmụ maka ihe ndị ụka mere ndị Igbo. Omena na buzi ezo unando. Ihe nna nna anyị gwara anyị bụ na ihe amụrụ amụ ka ihe agwara agwọ nke bụ na ihe amụrụ amụ bụ na ị ga na-emepụta na ihe ọbụla ga-abụ uru n'ụwa ga-abụ ihe amụrụ amụ ịmụsa ya malụ ka esi eme ikuziere ya ndị ọzọ ọkwa eziokwu ụmụ na ije na-eme ekpere rapụzi ihe amụrụ amụ na-ekpe ekpere omenala bụ ụzọ eziokwu na ndị mana ọfa anyị na-aga ọbụ gị nwa bishọp gị nwa dikin gị nwa reverend fada gị nwa pastor gị nwa bụ evangelist gị nwa bụ prophetess ndị oshi criminals unu mas na gọọmenti bụ problem gọọmenti na-akọsara anyị ọnwụ ike gọọmenti bụ na ọrụ adịghọ gọọmenti na accident na-egbu anyị gọọmenti bụ na ụmụaka iju na-aga n'obodo oyibo gọọmenti bụ na ụmụ nwaanyị anya anụghị dị n'oge gọọmenti bụ na ụmụaka iju na prison today mana aka ha dị ọcha gọọmenti na-aka nwere ụmụ nwoke dị 35 years n'obodo oyibo taa na-anụbeghị nwaanyị ọ bụrụ maka bad gọọmenti Nigeria gọọmenti mee today na ụmụ nwaanyị anyị ụfọdụ nọ n'abroad dị 30 years 28 years anụbeghị di ọ bụrụ bad governance anyị wee na-ekwu okwu si ebe ndị ụka machi eziokwu amazuo ya ihe ọjọọ sobe ha ihe ọjọọ sobe ha ihe ọjọọ sobe ya bụ fada sobe ya bụ bishọp sobe ya bụ pastọ sobe ya bụ sista ndị ochi kedu ebe anyị ga-ebido kọwa ihe ndị ụka mere anyị kedu ebe anyị ga-ebido akwarịrị egbugo m ndị ụka mere ka anyị mara na ndị Igbo na-enye nwanne ha poison metụ nwanne gagasị ya na onye Igbo adịghị enye nwanne ya poison si ya na onye Igbo adịghị enye nwanne ya poison si nwanne gị na onwere onye Igbo na-agbanye mmadụ poison na mbụ si na onwere onye Igbo na-atinye poison na mbụ na ihe na-egbu ndị be anyị bụ ọya ihe na-egbu ndị be anyị bụ ọya together with the poverty ignorance and religion ndị ụka wee poison chi obi anyị wee na-eme encourage fada pụta n'ụlọ na-ekwu n'enu ọta na ndị a na-agba ihe na mbụ agba ha ụtọ agbanye na mmanya kedu onye na-eme ya onye ma agba ihe na mbụ n'ala Igbo una demonize ndị Igbo kpọọ onwe ha asị mara ụta nwanne efu nwanne ọ na-agba
ọgbalichewo n'ụka mgbe ịfụrụ nwanne gị gbafere ebe ka igbe eje Jizọs ka ị na-agbakwu ebe ka Jizọs bi n'ụlọ ụka ka ndị ịgbajezi ịfụ Jizọs n'ụlọ ụka egbu oge waya napụ gị ego pam maka ego ka eji egbo mkpa gịnị ka eji egbo mkpa n'ụwa kedu ihe na-asọvụ mkpa gịnị na-egbo mkpa mgbe ha separetere gị na nwanne gị ịfụ nwanne gị gbafuo ịgbaje n'ụlọ ụka ha fụzie gị nwa n'ụlọ ụka sị gị kedu ị ga-enye God i were ego nye God ha narị gị ego pam were ya jere free station free station a na-amụzili ha ego free station ha na-arụ bụ due process ụwa niile si akpata ego building infrastructures na ha rụzie practical infrastructure ha mara ego ha ga na-enweta na free station every day fenid ozi ikpe ekpere to make money na gị nwa gọọmenti dị na the same infrastructure ebe ga na-eproduce akpa aka onye gị ọrụ ịbịazi jezie na-ekpe ekpere ka God nye gị ego mana ha nwa nwere dị akpọ practical institution enid ozi ekpere ka God mee gịnị ego onye awogbu ka eme gịnị onye awogbu ka eme gịnị onye awogbu ka eme gịnị ị ga-ekwe ị ga-ekwe ka ndị ụka taa ya afọfọ aja anaghị igbo ị ga-ekwe okeke na oke afọ ị ga-ekwe aja anaghị igbo ị ga-ekwe aja anaghị igbo ị ga-ekwe ndị ụka taa ya afọfọ ndị ụka taga ya afọfọ